ọmanụ ụmụ ọdịnala Igbo aka m bụkwa onye nke gị Ugochi tubelu Oraifite Nwa Adama anyị na-akpụ alụ a sị nkachi tata bụ oyi ritere anyị ihe ọma anyị gboo n'ihu anyị gbute mma, anyị gboo n'azụ anyị gbute mma, anyị gboo n'aka nri anyị gbute mma, anyị gboo n'aka ekpe anyị gbute mma. A sị na akakaka ya ma anyị jijiji anya ma anyị onye chụwa anyị ya daa, onye gwọrọ anyị ọgwụ ya saa n'ọnụ ọ sachara ọnụ ya nwụrụ. A sịrị m na anyị ga-ejere obodo n'ara obodo, anyị ga-azụ ka afịa ya mana ka afịa. A sị m osisi furu iwe na-atụ ufe na ufere ya mapụ ya ọnụ. Anyị sị na onye si na akwa ya ma champama ya bara nke ya, onye lụta anyị fụ anyị lụta nwa ya nwụrụ anwụ ọzọ ya nwụ. A sị m onye sị na ife anyị na-eme ama enwe isi were isi onye a tinye ka o nwee isi. Ụbọchị ihe ndị gara aga okporo ụzọ nkwa ya apụ anyị ama. A sị ma ọfọ tiwo ndị ajọ mmadụ na tiwo ndị ilo. Ọjị bụ ihe ndị Igbo ji akpọku mmụọ. Ndị Igbo na-ekwu okwu sị na ọ bụrụ na ejide ọjị kwa ụkwara ndị mmụọ ege ntị. Ọjị bụ nnukwute ihe n'ala Igbo. Ọjị bụ ọ bụrụ na ejideghị ebu na masị eji na dike. Ọjị bụ isi aka eji agba oriọm n'ala Igbo. O nwere mmemme ọbụla a na-eme n'ala Igbo ọ bụrụ na ọjị apụtabara mmemme ebidobara. Ndị Igbo na-atụ n'isi na onye wetara ọjị wetara ndụ. Ndị mmụọ ejiri ọjị egwu egwu. Ọ bụrụ na iwe onye Igbo teta n'ụla n'iji ọjị egwu egwu, ị makwa na mmadụ ya gwa ọgwụ 1 million naira, onye ji ọjị jiri ile ọma ewere ọjị na ire ọma mebie ọgwụ 1 million. Ị mara ndị Igbo tụrụ n'isi na o wetara ọjị wetara ndụ. Ị mara na ọgwụgoro mmụọ ọbụla na-eri ebunu ma ọ na-eri efi na-eri ihe ọbụla na ọjị ewugoro ihe mbụ na mbụ. Ị makwa na ya were ọjị wee kwubie okwu mgbe ihe a na-ada ozu ya nwụ ozu ya nwụ ọmadịlụ. Ọsọ onye Igbo ka ọ na-abụ atụcha inu nkịrịka ngịga akọwarị ya. A sị na onye atụchara n'inu kọwarị ma na ego eji wee nụ nne ya n'ala iyi, mana a sị m mba, na ọ bụrụ ego eji nụ nne ya n'ala iyi, na ego eji zụnyanwụ ofeke ihe n'ala iyi, maka na nne ya abago uru wee mụọ ya. Onye Igbo ọ na-agba mbọ mara ihe gbasara ọjị. Na iweta ọjị ịyọ mmụọ ịyọ. Igbo iwetara ọjị yọọ ụgwọrọ na-ada na ozu ya nwụ na ozu ya, gote ọjị yọọ mmụọ tie ọnụ dị mma, kwee mmụọ nkwa n'obi tiwara etiwa na obi gwepịara egwepịa. Ifu na igwe anwa na-ada n'elu na mmadụ ya nwụ ọ dajụọ. A sị na anyị ga-ejere obodo n'ara obodo mgbede ọmanụ. A sị ka mmụọ niile na-anara àjà na-anara ọfọ niile anyị na-agọ n'ụbọchị ọbụla, ya na ọkachasị ụbọchị taata bụ orie, ka ọ nara àjà na ọfọ niile anyị gọ n'ụbọchị taa. Ise, abụ m onye mgbasa ozi ọdịnala Igbo, bụrụkwa onye isi nchụàjà na Ugochi tubelu ọdịnala temple nke dị na Oraifite na Anambra steeti. Abịa n'ụbọchị taa ka nkọwa ụfọdụ ihe ajụjụ site na ajụjụ ndị mmadụ jụrụ ihe gbasara ọjị n'aka anyị maka ebe ịkọwa n'ụbọchị taa. Mana o nwere ajụjụ mmadụ nweta na WhatsApp m na o wee bụrụ ihe na-agba anya mmiri. Mgbe ụfọdụ ọnwụ na-agba famili emi, ọ bụ na onye akpọrọ ọrụ. Ụfọdụ bụ ndị akpọrọ ọrụ mana ha ebidobara, ha azabara ya bụ oku agbọrọfa aka gba ha nkịtị. Ụfọdụ nwere ike ha ma na-enweta dị ihe mpatụ ọfụ mpịawa azụ maka na apịawagboro ha azụ. Mana o nwere ebe anyị akpọruo mmadụ oku, onye ahụ akara agba isi akwara because of ignorant nke onwe ya, wee jụ na ya azanya bụ oku, ebido pịawa ya azụ, bido mee ihe emere Jona. Mana nwanne m, ikweda ka emee ihe emere Jona maka na ihe na-agbawa obi. Ikweda ka mmụọ pushuo gị. O nwere ndị akụrụ ọya bifo ha bido ọrụ, ha bụ onye nwe ọya wee na-arụ nyawa ọrụ. Nwee ndị apịawara azụ dị iche iche, ndị ewepụrụ ọṅụ dị ha n'obi, wepụrụ ihe na-enye ha ọṅụ n'ụwa bifo ha bido nyawa ọrụ. Ọ ma dịrị anyị etu a. Ọjị ewu mkpụrụ osisi miri emi n'ala Igbo. Ihe anyị wee kwuo maka okwu a bụ na o nwere ndị na-awahapụta agwa ha na ha nwere kọl, ha na-ajụ gị kere ụdị kọl ha nwere. Ọ na-agba m anya mmiri. Gịnị bụ kọl? Onye nwere kọl bụ onye nwere kọl. Inwe ada kọl ọ divine mandate. Ọ Chukwu okike na-akpọ mmadụ ọrụ. Chukwu okike na-akpọ mmadụ ọrụ. So o nwere ihe dịka na-agbọrọ ọrụ. Chukwu okike bụ onye na-akpọ mmadụ ọrụ. So weda ma ị chọrọ ịlụ n'ụka ma ọ bụ na ị chọrọ ịlụ n'ọdịnala,
Chukwu okike wee onye kpọrọ gị ọlụ. Chukwu okike wee onye kpọrọ gị ọlụ. Maka ihe na Chukwu okike kpọrọ gị ọlụ, ofutu ka a na-agbara mbọ. Ịchọzi ịrụ n'ụka ma ọ na ịchọrọ ịrụ n'ọdịnala, nke ahụ ihe gbasara gị, mana ofu Chukwu dị. So mmadụ ajụzina m kọrọ ụdị ọrụ akpọrọ ya. Agba ọrụ bụ na agbara gị ọrụ. Ịchọzi ịrụ n'ụdị pastọ lụba, ịchọ ịrụ n'ụdị prọfet lụba, ịchọkwara ịrụ n'ụdị ọdịnala ma ụdị dị homogeneous to your race and your species ịlụwa. Mana ihe dị mkpa bụ na ị ga-alụrịrị ọrụ ahụ akpọrọ gị maka mpịawa azụ. So ịkpọ mmadụ ọrụ wee ịkpọ mmadụ ọrụ, nke a wee ofu nji maka ya wee bịa na mgbede taa. So ihe chọrọ ịkụwa na ya ahụ maka ọjị ka nji maka ya wee bịa na-ekwu maka okwu ọjị. Nke a bụ ọjị. Na ọjị anya na ihe afụ na ọjị agbara ịbụọ ka nwa ya ka ịghọta ihe a na-ekwu. Ọjị a gbara ịbụọ, ịfụrụ ya? Ọjị a gbara ịbụọ. Ọjị abụ nwoke abụ nwaanyị. Nene anya ebe a ịfụ na onwere any sign dị ya nọ. Ọjị a ịwa ọjị, ọ bụrụ na ọjị gbaa ịbụọ, ndị maara gbasara ọjị Igbo, ọhịa abụrụ gworo, ana m ekwu maka ọjị Igbo. Ọ gbaa ịbụọ, tomi na ala Igbo ebe nsipụta adị ata ya ata. Ọjị ana, ọjị ana ịwụsara ya ana. Iwe ọchị ọjị a abụ nwoke abụ nwaanyị, fụrụ ya? Mgbe m ma akụziri gị ọjị ndọrọ ka ị aghọta ihe dị iche n'ọwa ahụ nwoke na abụ nwaanyị, ma na-ene ya anya na akụ ịfụ ka o si wee dị. Ọjị a bụ ọjị a na nwa ọjị ọgba ịbụ etu a eje m ebe ntọrọ ana ngwuru wụsịa, maọbụ na ana tempụl ebe nchụaja wee wụsa ya bụ ọjị. Ine ọjị nke a, ọjị a gbara ịtọ. Ọjị a ka a na-akpọ ọjị ikenga. Awa anya bụ ọjị, ịfụ ya? Ine na ọjị a, ọjị ikenga, mụ na mmadụ adị ata ya. Ọ bụrụ na m nwere ọjị a na mmadụ chọtara na be m wee waa ọjị a gbaa ịtọ, ọjị ikenga bụ ọjị nwoke nwoke ka ha bụ. Ọjị a mụ na mmadụ adị ata ya, maka na ikenga wụrụ adị ajụ oyi. Maka ihe ọsọ ọjị mụ na chi m ya ata dị ha. Mmadụ na ogo na be m mma ata ya sọsọ nwa ọzọ nke onye ahụ eso wee taa, maka na ọjị ikenga m ọ mụ na chi m na ndị mụ na ha so nwee. Ịghọtara ya? Na anya n'etiti ya ka ịfụ ihe dịka line, single line, ịfụrụ ya? Single line. Maka na ọjị ikenga ọjị nwoke nwoke ka ọ bụ, ọjị nwaanyị adịrị ya. Ngwa nenezie ihe dị iche. Inene nke a ngwara na abụ nwoke, nene ọjị na-abụ ka ibe ihe dị iche. Ịfụrụ ya? Ọjị nke a enwere ihe ọbụla dị na ya dị n'etiti ya. Ịfụ sharp line dị ebe a, draw like one. Ọjị nwoke nwoke ji wee bụrụ female, bụrụ male. Mana ọjị a na ịfụrụ ya na onwere line ọbụla dị na ya. Nke a wee ofu ihe ya ama. Then ka nwa ọjị nke gbara ịnọ, ka a bụ ọjị gbara ịnọ. Ịfụrụ ọjị a ọ gbara ịnọ. Ngwa ka ngosizie gị ihe dị iche ka ịfụ ihe dị iche na ọjị nwoke na ọjị nwaanyị. Ịfụrụ ya? Ịbụwara abụ awa ọjị nwoke, ịfụ line dị na ya dị ka amụ. Yes, ọ dị ka line. Ọ line ka ọ bụ nwoke ewu straight ka anyị na-aga n'ihu n'ihu. Ngwa ileziri nke a ka ihe gbara mkpị. Ịfụrụ ndị ahụ nwunye ọjị, ịfụ ka ha si wee tie mbamba wee dị ka ihe nke ọzọ ịmụkọ na amụ na okwu ka m kwuru. Okwu Igbo ka anyị na-akọwa. Ọjị awa ọjị nwaanyị, ịfụrụ ya ka o si wee dị ka ihe ụmụ nwaanyị, ịfụrụ ya? Na ịbụọ na awa, ịfụrụ ya? Ngwa dee nke ụmụ nwoke ebe, ịfụrụ ya? So ọjị ọwụna gbara ịnọ, ihe ọ pụtara nwoke na-abụdị ya, nwaanyị na-abụdị ya. Onye ahụ ka mgbe mmadụ ya awa ọjị, onye ma aja ọjọọ wee ke wuo ọjị, ọ sịghị na ọjị nwaanyị na-ekwu okwu, ịnọ nwaanyị na-ekwu okwu, ịfụrụ ya? Ịma na ọjị nke a, ọjị nwoke kwuo okwu, ọsịmanọ nke a. O nwere ka ọwa ọjị nke akpudo egbudo, nke nwoke nke nwaanyị chee ihu na ọjọọ ka ihe nwaanyị a na-ekwu maka ya. Ọwụkwa ọjị ọzọ wee jụọ ọ ka ihe ebe a ka m mejedebe. Mana ya na-achịkwa ka ị mara ọjị wa ọjị nwaanyị na ọjị nwoke. Ịfụ gị ka awa ọjị fụ line a, ịfụ ka mgbada nke a dị ọjị nwaanyị ka ọ bụ. Denụ abịazie na ọjọọ nwere ndị na-ahụ eme ha jụọ m ọjị na-awụghere oghe nke bụ akpudo egbudo kere ihe ominuru.
abịara m ka m bịakwa maka ọjị mana ihe ndị a nkụwagoro ezugo mana ana m achọ ịkụwago onye Igbo o nwere mba ọbụla nwere ọjị ka ndị Igbo nwere. Adịm ekwu okwu maka gworo ma ọjị ndị Yoruba ma ọ bụ ọjị gworo ọ bụrụ ọya abụrụ ọjị ejiri ya ekpe ekpere ejiri ya agwa mmụọ okwu mana ọ ka efugoro ọjị dị ihe omimi dịka nechọ abịakwa na ọjị Igbo enwere ọjị gbaziri ise nwee isii like ọjị gbara ịnọ a na-akpọ ya ụba enwere ise nwee isii nwee ịsaa ihe niile ndị a nwere ihe ominiri mana ọ bụrụ ya ka m banye kọwa na asị nka m bidogoro na akpa na akpa na ọfụ akụwago m maka ọjị gbara ịbụ akọwa nke gbara ịtọ kọwa nke gbara ịnọ gị nwere onwe uwe onye ọma na-ege ntị ịfụgo ihe dị iche fụ ihe eji ama ọjị nwoke fụ ihe eji ama ọjị nwaanyị aka m bụkwa onye nke Ugochi tubelu Oraifite onwe ajụjụ ọbụla ị chọrọ ịjụ n'ihe a nkụzi taa maọbụ ihe nkụzigoro n'ọdịnala Igbo mgbe gburugburu maọbụ na ọ bụ ihe ị na-achọ ịma gbasara ọdịnala Igbo send anụ meseji n'akara ịkọ WhatsApp 08057837672 send anụ meseji ọ bụrụ meseji. My mission is to help people live better life. Anyị na-agbakwa afa gbaa afa miri emi gwara m na ịgbata afa miri emi mbido now the preamble of inweta solution to any problem. Every problem nwere solution. Never you give up. Si na problem ga-enwe ọgwụgwọ. Ike na-agwụ onye chi mmadụ mgbe ike gwuru onye ahụ. Never you give up. Daalụnụ.